Igbo bani n'ọbụchi na-eme ihe unabugo n'ọkwa Chukwu na-eme ihe ọkwa ịma n'aka alaka na-edu ibe Chukwu gwụrụ n'ọnya ya emeluge ewumehe ụwa niile bịa n'ụbịa solonụ ka anyị jee kene Chukwu ọgwụ ekene ka anyị na-enye eze onye gozila akalaka m ewumehe ụmụ obili Igbo abịagogweni akụ nwa avọnọ mụ na-ekwu ogo mụ na okpu ọsọ nwanne m wiwanada nsị ya ewumehe ewuchi m ewumehe ka anyị United for Peace Foundation Imo State, then attend the New York Festival in EGX Imo. Ambassador Hassan Adamu, SA Northern Affairs, Alaji Nuru Shetima, Chairman United for Peace Foundation, Alaji Yusuf Yellow, Vice Chairman Ariwa United, Honorable Sani Ahmed, Marigo, Secretary, Chairman of all chairmen, Ibrahim Dangane, State Coordinator, Imo Harbour Traders, Alaji Nura, Chairman, Bureau the change of our region. Ladies and gentlemen, Dr. D.N. Chopo, Chairman of National Traditional Institution and Community Ifeanyi Ezra, Ike, Wike, Nisi Ogiri, Eje Andre Ochu, Inishi Ancient Kingdom, and Eje Geoffrey Aniga, Omona Pe, Omona Wike, the second Omona Ancient Kingdom, Aina Namaka, Eje Oliver, and Eje Dr. Sasino, Turimo, the second Imo, the second Yahweh the Nikedro, Okay. Oh, yes, I'm not.
they are all here. I know that the advanced team of the deputy governorship next. They are already seated. In the presence of all that stand shoulder to shoulder with all the first class travelers in our team. The praise. Is a symbol of unity and peace. Whenever you invite guests, you use color to welcome them, tell them why you are there, why you invited them. And put Uche Umeh as a sign of respect. Okeke, the first President of Imo State, our brothers, the Anambra United for Peace Foundation, Imo State. I'm sure you'll see what is happening. Coordinated by Akachi Owerri. Imo State. n'ụbọchị taa ka ị were sụọra Imo State na ndị niile gbara gburugburu na Naịjirịa ma ndị si ofesi kworo eriri ji a were bịa n'ụbọchị taa n'ihi na ha hụbeghị ụdịrị nke a mbụ. Nke a wụ izizi ha na-anụ na a na-eri ji na Obieze Imo. Ha were gbakọta n'ụbọchị taa were si n'iko were nke abụọ asị otu ọbụla aka ha nwaanyị atụkwasị ya
see Bonnie Luna, Imo State, Redema, many countries to follow Lemaya, here now, never go. I get Chukwuoziunu, Kozikwe, Leguru, Ọ̀gá Mọ̀núzọ̀ ká, Sẹ́lá Fana na Mọ̀nsọ̀. Kepụrụ n'ife niile tanki igwe. Bịa ihe fọdụ ya ka anyị na-ezi gị n'ihu. Anyị bụ ụzọ ekele gị ka isi ebe anyị na-eje n'ahụ. Na-anaghị ekele. Ka isi rutere anyị ụzọ gbara anyị ahụ. Ka isi emeziri anyị Imo Steeti. Ọ bụ n'ihi ije a ka anyị jiri si ka anyị kelee gị taa. Iji na ihe na-eri iwu ji ọ bụ omenala anyị. Ya ka anyị jiri dị iche. Ji isi ihe oriri anyị nwere n'ala Igbo. Ọ bụkwara anyị na-eme eme. Otu anyị si eme ka ndị mbụ siri mepụta ya. So anyị na-ekele maka ime anyị enweghị ike kọchaa ji a gwupụta ya doye ọ dị anyị eri ugbu a anyị tụta anyị ga-ebiri nri ọ ga-adị anyị mma n'ahụ. Anyị chọpụtara ndụ ogologo si enweta eji alọta si enweta ọganiru si n'afọ nna na nwa na mmụọ nsọ. Obi Eze onye Imo na Tanadrozi and the Nel this brochure sum of 1 million naira. As a son of Imo and a member of the Federal House of Representatives, representing Mr.
On behalf of the House of Representatives, I like to extend my goodwill message to Her Royal Majesty and other members of the Council of Traditional Institutions and Community Policing, as well as the entire good people of Imo State, forthcoming EBG Ndida 2023. I commend the chairman and other traditional rulers for fostering unity in your communities and set as well maintaining the cultural heritage of our people. I urge you and all the traditional rulers in Imo State to continue in this huge cultural and traditional stride, while I present with you and the good people of Imo State on this auspicious occasion. Please accept the assurances of my highest regards. Imo and the Imo, we are unveiling the rodeo. I'll take one as our people with the speaker one for the sum of 500,000. Thank you and God bless. Thank you. This is from Amaefeke,
fine gentleman, may I go now, but the mic goes to you. Ezudo mekakwao, chikakwao, chivanyo, Imo State, Imo State, Ezudo, Epiko, Alamekelele, Zenine Nema, the President General, Lekelepe, Deputy Governor Designate. And also our honorable governor, distinguished Senator Obi Eze Imo, the governor of Imo State. And Imo State. Instition from different local governments and the SSC Council of Imo. Imo State. So now I'm going to the sum of 200,000. The sum of 200,000 now is supporting here, baby. That's good. Ojú akọ́dìdì, oke mmọnwụ, ogbondụlọ n'ebe onye nọ, oke mmọnwụ, ezi Imo, nwoke ọma, o mesiri mbụ, fine gentleman, ya na Uche Eze nwanyị ọma, ịhụrụ obi ihe a si aga, taa oke ụbọchị. Otu aka ọ dị. Onye eze na-eti Igbo. Obodo kaba obodo kaba. Ihe oke mmọnwụ. Eze obodo Amaefeke. Ihe na-eme n'ọkpụkpụ isi. Igwe kesiri Chinedu. Oye,
Also no roya ndo nya to le Ibo Esudo
Kedu Ezokoro ka anyị bido ndị anyị ga-esi esisi ugbu a? Ezokoro biko kedu ebe Ezokoro nọ ka anyị banye n'ichi echichi chieftaincy title? Ezokoro Please. He's also in the entourage of the distinguished senator. Distinguished senator, also there is Master Bonaventure. You look aesthetic. Akachi Imo State.
proud of Imo State. New staff of office again. Go lose our we call ya. The capacity to report, they don't bring me to the airport. Go on, they could use it. Go on, also, it's also machine. We call ya, use a machine. He can actually, Akaramia, never Imo State, who's on the man. Never broke result. Who's on the man? Never brought Uzo, now keep us so. Who's on the man? Never brought me against no lagina, or no Marie is no law. Oh, God, didn't get man of Tutu. And Jesus Christ, anyone. Amaefeke.
golibe chukwu enyego gị ya ọdịa na-eruola ebe o kwesịrị iru emesi obere arapụ n'ime ya awa ya igwe dị ọkama ọfụ iwu ume burukwu ọtọrọmụ ọcha abịa anyị na-ekele gị ị na-adara mma anyị ma na anyị na-ebe a ihe aka nwere n'ebe a bụ echichi eze Imo chiri nwanyị nwere omeiwu anyị ga-asị omeiwu ọ ga-adịrị gị mma bụ omeiwu mere iwu ga n'ihu n'aha Jizọs ndị anyị na-ebere ebe a anyị ga-atọ ọchị a onye taa ya yapata ndụ patara ya isi ike bịa n'obodo anyị ndị na-ebere ebe a bere ya si bịa mgbe ha na-ala ha gara n'udo a ga-enweta ihe ọma ga-adịrị ha maka ha kwado ihe ọma ha bụrụ iwu bịa gọziela ọchị nke a dị onye asọ onye taa ya yapata ndụ patara ya isi ike Jesus Christ will continue with our recognition, sir. Should I go ahead, sir? Okay. MC, please. Thank you. Isi ka alọta n'ala Imo ga-dozi Imo. O nwere ihe nwere ike ị na-eme ya dịka ndị mmadụ anaghị aghọta mana ndị Igbo na-ekwu okwu sị ụkwụ na-aga ọnwa anya na-ele zamzam n'ahụ ya. Mgbe i bidoro ihe a o nwere ike ịma na ọ ga-adị otu a mana Chineke bụ onye nyere gị aka ụbọchị a wee dị otu a. Imo steeti na ohu taa amarala gị marakwa n'ihe ị na-eme onye ji nche gị obi ya ukwu and site n'ebere Chineke ị ga na-eme ya ukwu na-aga n'ihu n'aha Jizọs. Anyị niile wụkwara ndị bịara ebe a taa ndị eze obodo ukwu niile nọ ya ndị chiefs obodo ukwu na ya abụna m a lot of them. The Imperial Philanthropic Family nọ ya ndị niile si ebe niile dị iche iche nọ ya ndị ide atọ na kpọmkwem Naijiria nọ ebe a niile taa mana ọ ihe chọrọ ịrịtụ aka n'ihi na ọwụ ihe kwudebe ya ọ aka mere azụ ya gba nkọ mgbe echiri gị echichi n'obodo ukwu echiri gị nwachi Ugonna ya. That is a recognition of the fact that your father is the mantle of your success. And mgbe ị bidoro ndụ idokwara ndụ n'aka onye obodo ukwu, that means whatever thing you are today is rounded in obodo ukwu. So obodo ukwu nwere glory of your person and what you have become today, and to that we give glory to God. Omeiheukwu bi
ileru ya n'ọfụma o nwere ike today ihe niile agha na-eme taa agaghị eme isi so ana m ekele gị gị na ala ụlọ gị for being good mentors and you mentored not only him, you mentored a lot of other people because I saw in the publication Old Boys Association of Mozambique. That means you're doing so well. Thank you. Because here never tell we here for all of us that whenever you mentor somebody, you are building not just a human being, you are building a family, you are building a nation, you are building a state. So ndị na-atụ anya na nwere ụmụ boy biko ụnụ ụzọ ụmụ boy n'ọfụma time grow ụnụ settle ọfụma so that ha ga-ahụ mmadụ. Ndị na-akụzi nkụzi ụmụaka anyị bịa na skuul ụnụ kụziere ha nkụzi ọfụma ka ha nwee ike ịwụ mmadụ. Majority of the things problems in the country today are family-based issues. That means that families are beginning to lose the values for which the society is known. And we are all paying the price today. So, like they say, today is not a speech-making day. Today is a merriment day. This occasion is going to be a formal, informal occasion. So there's not going to be too much of talking because I'm for us. So, we share, thank you, Madam Kuchuna. Chama, MC, you can go ahead. My House of Assembly member, please, I'm very sorry. It is not easy to plan to run an election, then run it, and then win it. So, all the way win the election, so to you can, how can I get that election? It's very, very, easy. The honorable member representing Idaho North in the House of Assembly, Imo State of Nigeria, Honorable Obi Eze Imo. Okay, you okay? You are welcome. Thank you. This is the only special recognition I'm going to make because of Onoboduku. Thank you, Madam Chunan. So can you thank you, Eze Imo, thank you very much. Oh, when you just like it, and when you make presentation, but then now I got what cake. Obi Eze got what cake because cake I got already a high name in your song. Challenge, Manabiko. Ịmanụ na ịrụ ọrụ nwaanyị nke mkpochuna nụọ nke bụ ọchụna nụọ nke nọ na-agba n'iju na ihe abịa ka iwere ọjị ndị a na-adọrọ mma. Omeiheukwu, let's have you with your wife and venerable daughter. Because you have daughters, you have sons. Ebu Chairman, sir, let's have you. MC Peculiar, please come and take the mic to invite the kings in our midst. Thank you very much. Igwe Guruguru, Linda Gama, come on. You and Jesus. Now people here, you go very easy. Professor,
Stephen Omeiheukwu Foundation are giving their presentation to Omeiheukwu Onyewokwari Yawa Kapapaya Weather Foundation. Thank you very much. Okay, Mr. Lige.
committee members for this great occasion. Some of them have gone, and some of them they are still here. We have to usher them in for them to make their presentations to Chief Umeheuekwu. The conqueror, the champion, the lion is here. Okay, Biko, committee of friends, we line on today's Edison. We got our obligation. We said it's a national day. One guy has also whatever. So, what is it now? What is it now? Imo State. Trying to walk on and walk on today. It's not. Me, you put him. The number is very far out. I'm a little behind. Here, Obi Eze Imo away here. OCHIRIZUO, what you gonna Imo State in the land. I will not say a good high that national day. Check about that here, men of what's up, being on. When I need it, no problem. What you on behalf of the friends? I want to go. How I can move in. I'll be sure I'm not having a lady for a very good ambassador. You were raised, not because of the remote, well at the home. So people, that's all I like to hand. People walk around, I don't get it, I don't know, put it around all the time. Okay. Today,
Thank you, Eyoku. Biko, let me do one thing before I hand over the microphone to my colleague. Is in a packet of which home ever the rest of Kino, where key. Get you when I beg you. And I don't know about black. I cannot from here. I'm from there. He almost working here, cannot get. He can then wait on the police for the behavior. I saw you where we are all. Let's make a Chief, as a woman, because I see not to die. Before me, I'm alive. One and two. I was over there. Thank you for bringing me to my sofa. One and two. Hi, Chief Obia. It is a great one. Both all the members, both the president and the VPs, for the presentation. If I in a body, then what? No, I'm coming. After the great one, we are the leader. Well, Chona was here as well. It's a walk on it, and I camera.
back on the beat. Jerry Kid the hustler. Full up for one day. Taguanya Putagobo. For chugi dem. Kafa menu ono akumu. Fajesia puta. Afuna kumu ne musike. Fa kwagi dem. Kafa kwa Obi mafia. Fajesia puta. Afuna kumu musike. Aloma chuku na ndumu na fugo. Na chiani dembe na fugo. Aloma chuku na ndumu na fugo. Na chiani dembe. My afofo cannot be forgotten. Maybe them no one it away nothing. They got the lush at me wall up button. Window then I buy and wall cotton. But I keep on believing. Pure water can nearly hustling. Now some with the laugh for a living. They never saw me coming, can never pay. We people Jimmy well on me go pay. Come on, noya. Obato biye. Walus on never. Chideka nedema. Ijele nakoze large. Ezegesi na top charts. Till I die, I will never lag. For chugi dem. Kafa menu ono komo. Fajesia puta. Afuna kumu ne musike. Fa kwagi dem. Kafa kwa Obi mafia. Fajesia puta.